Ụmụ Igbo ndị nwe m na ndị nwe, ọ bụ mmemme awamuje nke Chief AKUNALATA UGO nke izizi na Okija ka anyị na-ewetara unu ugbu a. Ya bụ aka ji ọfọ Ogwugwu Akpu Okija, dịka unu na-esonyere anyị na-amụta ọtụtụ ihe dị iche iche na ọdịnala Igbo, ka unu gbaa mbọ na-arụdokwa ụfọdụ ihe dị iche egbe na egbe. Daalụ ma na-esonyere anyị. Yes, thank you. Yes.
AKUNALATA
ọnụ ije abịa na akara na-ekpe akara atụ n'ụsọ ana m ya nna nwa bụ chairman nyere esemokwu gaba n'ihu ọmụbụ vice ya mụnwa na ọmụbụ nna ya ọmụbụ nna AKUNALATA ugo taa ịta so ọkwa agụrụ nwatara aka ọ na-eregbu ya so anyị niile na ndụ ihe yawamuji a ọ ya awata ihe akpa bụ ihe enwe enwe ọ tụfuo afọ n'ije a o ji enweta ya nnukwuru nnụ nke na chukwu nke na ala ajọ nwa ya afụkwa ya ajọ mmadụ anya afụ ya onye sikwukwa dị atụ mgbe ufere ya amarịsị ahụ ogu ọnụ na akara na-ekpe akara atụ n'ụsọ maka ekwurekwu ma dibịa ma ekwuo ka dibịa gbaa ya onye ala ọnụ dibịa ga-eburu ọnụ mmụọ tonu anyị si na ji a anyị na-awa n'ụbọchị nke taa ọnụ ọbụla arịrị ya ndụ na ahụ isi ike ya akpa ihe enwe enwe ihe ọbụla bụ mba onye obu n'obi wee bịa ije a wee bịa dịka anyị kwuru ya enyego unu ya kaadị ọdịnala n'ezinụlọ mere ya dịka anyị mere etu anyị si kpe ka o esi ya adụ amụsụ nwoke amụsụ nwaanyị aja agba nwoke aja agba nwaanyị ugbo ma nwoke ogbo ma nwaanyị si ka ya gbagbuo okwu ọnụ anyị si ọfọ jide ya na jide ya ihe anyị emekọcha ya n'udo na ọṅụ ọ bụrụ na anyị si kwuko esi ebe na kwọkọ na-ehi oyiyi Why are you? I have wire now.
Onye anyị nọ n'obi ata bụ AKUNALATA UGO, full member of Agui. Anyị wee bịa
nna m mgbere m ara gị mma adị m mma abụ m High Chief Chikezie Ejimgbo Ichie Obineje Nkwọ Odumodu Anum of Okija. Anyị nọ na-afịatụ na be ụnụ ebe ụnụ nọ enyere ndị mmadụ aka kedu ihe ụnụ furu na ji ụnụ ji kwanyere oge ugbu a wekpọ ọha na eze ka a gasị ụnụ kwanyere ike. Thank you very much. As a Parish Secretary Mbo, the Committee Secretary Mbo today, afọ m ihe dị iche na awamji nke Ogwugwu bụ Akajiọfọ High Chief AKUNALATA UGO Nze Oji Akọ n'Obi. Nke bụ eziokwu bụ na obi dị m ụsọ, obi dị m aṅụrị nke ukwuu. Ọnụ m abụghị ịkọpụta ihe ọ fụrụ n'ụbọchị nke taa maka ihe na nwa amadi a mgbe ọ nọ Brazil to South Africa mgbe obodo gbasiri afa wee na-asị na Oji Akọ n'Obi ka mmụọ kwuru n'ọnya ga-ejide ọfụ ya n'ọnya ga-agba Akajiọfọ maka ana m anụ ka ọtụtụ na-ekwu kedu ka obere nwa si aza Akajiọfọ ntụma mmadụ dị ka m na-eme ka ha mata n'obodo mere ya gbachaa afa ndị lebere anya na ha ga-anọ na siti ọtụtụ ka arụsị ya gburu ndị nwere eziokwu ndị agha arụ ọrụ ọfụma mana nwa amadi ya nwere ihe ọma ọ ka bụ nwa mana mmụọ kwuru na ọ bụ nwa obere nwa dịka Baịbụl kwuru si na Chineke anyị kwuru si na ọ bụrụ na anyị jụ na ha ma mfe ya na ha ga-erezi ya ga-akpọlite okwute bụ nkume ka o febi ya dịka ọ dị n'ụbọchị tata. Nne anyị bụ nne Ogwugwu nwunye Ụlas Akaodi Ụlas Okija enwere mkpọlite AKUNALATA UGO wee sị na ọ bụ nwa ya nke ga-efe ya nụ nke ga na-enye ya nni dịka ọ na-enye ya n'ụbọchị taa. Ana ọha na eze n'ebe a taa neghe anya ha ga-afụ ihe dị iche fụ na nwa bụ High Chief AKUNALATA UGO Nze Akọ n'Obi a na-ekwutọ ya na nkịtị o jighị ike aka ya wee banye o ji ya pawu ya wee bụrụ Akajiọfọ taa obodo gbasiri afa wee sị na ọ bụ ya bụ nwa ewezibi ozi ya nata ọjụ otu ọ nọ taa ọ ya akọwapụtawu dịka o si si obodo South Africa ọ nata obodo a wee nọ na siti a wee bụrụ Akajiọfọ obodo a na-eso ya ihe obodo na-eso ya bụ na ọ bụ ya bụ nwata ka bụ na ọ bụ mmụọ ahụ nke ọ na-enye nni ana mgbe o ji nyebe mmụọ nni ihe dị iche dị. Ụfọdụ si na ọ na-atụ kọntena ozu mmadụ, ụfọdụ si na ọ na-ele paasị mmadụ, mana ụbọchị taa ana m ekwu ka ha na ọnụ na-ekwu ihe dị etu a mara amalụ nọ ihe mmụọ na mmụọ ọ na-efe o jighị ike ya wee banye ya ndị tọrọ ya dị ọtụtụ mmụọ na-ebe a n'ụbọchị taa mụ na ya bụ n'ọgbọ mana taa ọnyanwa bụ our chief priest nyanwa bụ Akajiọfọ nke obodo ma ha amalụ ya bụ na ọnụ na-ekwute ya ma ndị na-asị na ọ na-ele paasị mmadụ onye ahụ ga-akọwarịrị ya maka ọ bụrụ na ọ kọwaghị ya ka a na-agwa ya na mmụọ otu ụbọchị mmụọ ya emebe ya ihe ọ bịaghara akọwapụta ihe ahụ. Thank you so much. Ọfọ m na-agọ taa maka isi ọfọ dị ile ọdụ ọfọ dị ile ọfọ m na-agọ n'ụbọchị taa bụ ndị niile si mba kwuru mba ma Delta steeti ma Benin ma ndị si Lagos ma flight nata ka hara ma nwa amadi a si Germany nata maka mmemme a n'ụbọchị taa Francis a sị na ọ ga-adịrị ya mma wee na-asị ka hara ndị niile bịara taa ma nwoke ma nwaanyị bịara n'ụbọchị nke taata ụkwụ ha jiri bịa ngozi nke ha ga-ebu wee na ga-adị ọkpụtụrụ ọkpụ n'isi ngwuru ezi ha n'isi ngwuru ụlọ ha na ihe omume ha niile n'aha Chukwu okike abịa ma ise. Thank you. Afọ m bụ High Chief Chikezie Ejimgbo Ichie Obineje Nkwọ Odumodu Anum. Afọ m bụ Chief AKUNALATA UGO Ugomiri one of Ezike Kingdom. Chief taa bụ November 5 ndị mmadụ gbakọ na Bebe kedu ihe iji maka ya wee kpọkọ ndị mmadụ? Ife ndị kpọkọ ndị mmadụ bụrụ na eze Igbo niile ịma na asị na anya ama obi and anya makwuru na ọ kachara acha
enwe mgbe ụfọdụ na-apụta ụfọdụ pụta na soshal midia onye pụta ọsị na papa ya bụ aka ji ofe Ogwugwu Akpu Okija onye pụta ife m na-achọ ka ha kwuo ọnwa onye sị na mama ya bụ aka ji ofe Ogwugwu Akpu Okija na papa fa ụfọdụ ka papa ha kpagidere nkụ n'ime ude nwụọ ụfọdụ ka papa ha gbugidere akwụ onye kwurite taa je chọọ ndị oge egwu 419 ọ hapụzie chefuo na ya na-enwe ife enwe na-eji mkpagara dike eme ife m mere ife a taa wee kpọkọ ọrụ na eze gba Ogwugwu Akpu Okija ahụ m na-efe bịa nwe ụbọchị taa na ụnyaahụ ka a wọla ji Ogwugwu Akpu Okija ahụ riri ji AKUNALATA gosiri bretere mba ụwa niile bịara ọ ya bụ ife anyị mere taa bụ Nọvemba 5th. Ogwugwu Akpu onye nọchitere anya na mmadụ ka ọ dị na-ejere ya ozi otu isikwu ya ka o si wee dị. daalụ anyị kene gị kedu mkpa ọ dị na ya mgbawamuji wetụrụ ugo mkpa ọ dị na ya bụ awamuji bụ na awamuji bụ agụgụ ife a na-eme n'arọ ọ ya ka ọ ga-abụ ọra na eze ndị ma AKUNALATA ugo mana AKUNALATA ugo dị n'olu dịkwa n'Igbo maka unu na-esi anya ji niile a na afụ na ọ gbaji ụmụazị nwere nke anyị ji na-apịa ji egoro ọ nke AKUNALATA ugo ruta n'ubi ya ka o ji awụla mmụọ ahụ ọ na-efe ọ ya bụ uru ọ bụla asị onye omenala ruru elu omenala chizuru echizu na ama na mgbe gburugburu na ife eji ama nje chizuru echizu bụ ife ruta n'ubi ka ị ga-eji wee mengiri wee chi ọzọ ụwa niile wee bịa mana ndị ụwa kịta na-echizi ife a na-akpọ ohu agụ n'ụgba ya nga onye si ụfọdụ nwere ike ịkwụ ụgwọ isizi gbube gị okpu amazi rules and regulation amazi ntọala ife gbasatara omenala eriji bụrụ ọfọ Ogwugwu Akpu ọ dị ka ya bụ mmụọ o nwere mmegide dị na ya ka onwe ihe ọzọ na-afụ n'ime Ogwugwu Akpu abụọ mmụọ na-emegide mmadụ o nwere ife na-afụ n'ime Ogwugwu Akpu abụrụ na ndị na-esegbu onwe ha ndị chọziri nụ ndị si na anụ ewu na-atọ ụtọ ma na anụ ọkụkọ na-atọ ụtọ ndị ji ekwuru na anya ukwu wee bara banye na mmụọ wee pụtazie ndị si na ha na-eme soshal midia ụfọdụ jekwuo ndị soshal midia ụgwọ ewee na-achọ onye ọ ga-emebi afafa ụfọdụ pụtazie fechefu afọ nnafa na-ekpere chi ndị ọzọ. Kedu ihe Ogwugwu Akpu na-arụkarị ụmụ Igbo? Ife Ogwugwu Akpu na-arụrụ ụmụ Igbo bụ ife dị mma. Ife dị mma bụ na Ogwugwu Akpu na-agba ụgwọ. Ogwugwu Akpu na-azọpụta onye na-eme mmegide. Ogwugwu Akpu na-azọpụta onye a na-anara anị ya, onye zuru ohi, onye nwanne ya na-achọ ka ya gbuo. Ọ ya gbakwuru mmụọ si ya na enwe ego polisi ma enwe ego amị ma enwe ego dibịa ya ji agwọ ọgwụ. Ogwu ya chebe ezinụlọ ya, dube ezinụlọ ya. Ogwu na-eche ya na-edubi ya. Uru ọ bara ife Ogwugwu Akpu na-arụ dị n'iche n'iche. Ọ ka nkụ anyị kọbịa chi ga-eji chi ga-abụ. Ya gazi nwanne mmadụ. Ọfọ na-agọrọ Igbo niile, oru na Igbo, Hausa na Yoruba. Ihe niile imirikiti ihe niile bịara Okija na-ata bịara awamuji ya. Ka nna sị na ụkwụ ha ji bịa na nke ha ga-eji ya ọ na-anaghị aka mma. Na ọ bụ njọ dị n'ihu ha anọghị n'azụ. Ọ dị n'azụ bụ anọghị n'iru. Dịka ha nabara anaba, ọ bụrụ ụzọ ga-erubere ego isi. Ọjịjị ama egbu hụ na ama egbuba. Ibe nkwu n'ụbọchị taa bụ na ngụ ha ji ego ama akụ na ịba. Onye bịara ebe a tụfuo thousands, ọ ga-enweta billions of naira. Ekwu m n'ụbọchị taa ife bụ ihe na-esogbu nwoke, mkpa na-esogbu nwoke, mkpa na-esogbu nwaanyị. N'ụbọchị taa ọ tụrụ okwu n'obi a wee so wuo mmụọ awala wa ji ya awala mmụọ. N'ụbọchị taa na mba niile ji ya nụ ebigo. Na ife ọ nọzi n'ụbọchị taa bụ progress. N'ụbọchị taa ife nwoke bịara ebe a ga-abụ bụ everyday testimony. Nwoke bịara nga ọ ga-adịrị ya mma, nwaanyị bịara nga ọ ga-adịrị ya mma. Nke a ka anyị si wee yọọ Chukwu okike yọọ mmụọ niile anyị na-efe ozi na ihe niile bịara nga ọ ga-adịrị ha mma na eke, dịrị ha n'orie, dịrị ha n'afa, dịrị ha na ngwọ. A na n'ụbọchị na ọ bụ etu nsikwu ka ọ ga-esi ma ọ bụ ofu ogbu oyiyo. Onye kwuru bụ iyi, onye kwuru bụ iyi, abụ otu ọba.
Cancelu nenu mili, kalema ya gelimu. Cancelu nenu milio, nemo su milido. Cancelu nenu milio, uwe si bowe milio. Cancelu nenu milio.